bụ the first time one na-abịa ebe a. Then don't come here and give me a taco shrimeza and don't ask me that question. Can he reketa? Ibrahim can him reketa? Ibrahim a taco shrimeza here may put togi here. We go white. Hey. Ina ha hum. Ndogbi ga aṅụ ghara before week a na-agwụla. Ndogbi ga aṅụ ghara kromonto gie ọ na-ewu eze. What is it? Yes. Listen, if church here more yes eba. Lanya, inwa ji mgbe egwu here will make sure make action na abrom ngono taa. Inwa ji mgbe egwu me kwubi okwu ishike pogono here taa. Brange tigram yes, tigram Isonanda no nga asika happy Father's Day. Mba. Inwele lock na. Inwele lock na. Akwema ni wala mrenga ga na social media ni nam ga ni ro mewega tafu. The way phone na get bi to ke dramaso. Come on, pupocha no dia, pupocha no dia. Pupocha no dia. Tona asu no ikege yichi ocha hu idwere nka. Asenge ton no wa bingo look at. Come on first in front onye riri. Musala get ton no. Lekwe. Here wo gene. Age kam kuwe. First front to Chineka bagoko. Now le kwedum problem o. Deaf and dumb, asking the first in front. Okay. Lord hard. It has spoke we branga bia mangamoka. Onye nwe pola hi. Uncle. Onye nyere ya. Asking ya. Ele nwoke gra no le achili polo. Uncle. Okay. Ele heme ni nwe hara. Amamo. Ema ho. Ha? Tono. Where reverse bia. Ele hi kegiji yi kenda activist. Ha? Ema ho. Ema hi ji weekend activist. Ha? Ya were fo. One boy be a bottle and activist be nka. Obochi Sunday. Hey, the fast sits there. Moro tungana. The way phone ani. Chief to town back and so mana manya got the complete. Ari na enwe ikana eyi bra oti na enwe hara. Eyi mu bra. Aya kam na gwaga kwa oti na enwe hara na eyi bra. Aya kam gwaga. Wa bo bia maso nwe hara. Ya pe na so bra na ya. Aha ga. Chidimma. Chidemonya. Francis. Iwonya be. River State. Ebe na River State. Echi local government. Ebe na Echi. Egwi. Repeat after me. I Chidemma. Chidimma. Abelam na
Interview husband 001 aka ọnụ na-enye di. Abịara na interview 001 aka onye na-enye di. Ọnụ na-enye di. Ọnụ na-enye di. Audio husband. Audio husband. Spiritual and physical. Spiritual and physical. Ai Chidimma. Ai Chidimma. Otambiranga. Otambiranga. Aga m ezu nwoke ọbụla ohi. Aga m ezu nwoke ọbụla ohi. Aga m eji ọnụ m na nwoke 1 naira. Aga m eji ọnụ m na nwoke 1 naira. Nna ya na. Nna ya na. Ya nakwara m ọtọ m. Ya nakwara m. Ya nara m ọtọ m. Ya nara m ọtọ m. Ị mụọla nwa? Mba. Ị dị afọ ole? 24. Ka ụlọ akwụkwọ ị na-aga? Anọ m na school. Gịnị ka ị na-arụ? Ahụ m makeup. Gịnị ka ị na-arụ? Ahụ m makeup artist. Makeup. Iwe onye eziokwu ka iwe onye okwu ụgha? Ahụ m onye eziokwu. Nne gị na nna gị ọ dị ndụ? Ee. Chidimma, ugboro ole ka nwoke tụwarala gị ime ka ị ga-ewepụ nwa? Onwero. Chidimma, enwela mgbe ị nọ taa gị nọrọ anya mmiri akwa na-agba gị n'anya korokoro naanị gị nọ na room gaa na-ebe akwa n'ihi na amụ agụgbuole gị? Enwela mgbe ị nọ anya mmiri akwa na-apụta gị n'anya n'ihi amụ agụgbuole gị? Mba o. Mba. Gị na ndị enyi gị nwaanyị na anọrọla bifo ụnụ na-akọ akụkọ gbasara amụ, ụnụ na-akọ akụkọ amụ, ị nọrọ ụta gị were amụ na-agba asịrị? Mba. Chidimma, ị gara ụlọ akwụkwọ mahadum? Isi gịnị? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Aghọtara m. Ị gara university? Mba. Oke, mba. Ka ị si mụta asụsụ Igbo ma while iwu onye Rivers State? Mọmị m wụ onye Abia steeti. Chidimma, a na-ata gị na nrọ? Mba o. Ị gaala dibịa mbụ? Mba. Ị ma nri echi? Ee. Chidimma, ị gaala n'ụzọ mbụ gị na-aga nwoke eme gị? Ee. Mgbe a kpọrọ gị otu ahụ ele ihe ị gwara ha? Agwa m ha anything. Ebere gị ugwu? Mba. Nwa agbọghọbịa n'ebe hụ ugwu. Gịnị ka ị na-arụ? Ahụ m makeup artist. Ụmụ nwoke ole tarala gị Chidimma? Onwero. Chidimma, ị na-achịkọwa na ịwụ nwa agbọghọbịa na-amaghị nwoke? Ee. Atabeghị mbụ? Mba. Ee, ka isi ele nwoke mbụ? Mba. Mana ị nụrụ taa, ị na-anụ taa ahụ amụ na-agụ gị, ya na-agụ gị na-agụ gị?
Mgbe ụfọdụ. Hello to shagwa gị. Hello to shagwa gị ọwụ n'ime abalị ka ọ n'ụtụtụ ka ọ n'ehihie. Okay. Ọwụ n'abalị. N'abalị. Ele time ọ na-eji agụ gị n'abalị. Ebe 11:10. Tele Rosanna. Mgbe ndị winch na-agagharị. That's mgbe Otele na-akọ gị wụ mgbe ndị witchcraft mụvurule for meeting. Na ndị ọkọtụ. Mgbe ha gamara meeting mgbe Otele na-akọ gị. Enwere gị belongụrụ. Mbakwa. Then ele ihe o ji agụwa gị by that kind time. 11 for 11 in the evening. 11 ime abalị. Ọgụma gị na-emetụ onwe gị aka. Mba. Ele ihe ị na-eme ya. M ga-ebido kpebe ekpere. Ọ ya gwa m ụdị ekpere na-ekpe ma ọgụma gị ọ ya. Holy Spirit take over. Holy Spirit take over my body. Holy Spirit take over my Bido me body. wasi so na-ekpe ya kpechiwe iko ti shekpe. Don't joke with me. Nọrọ ịmara time na-eshe esh. Ịmara time na-eshe bido ekpere ahụ. The way phone na gị demonstrate we are. Don't joke with me here. I'm not joking. Ọ ya. Nọrọ ka onye ọgụ esh. Nọrọ ka onye ọgụ ga gwa m otu ị na-eshe ebili. Gị demonstrate otu ishe ebili gị ga-ebido ya. Ọ ya. Holy Spirit take over. Holy Spirit take over in the name of Jesus Christ. Amen. Holy Spirit take over where? Ya take over what? Ka hapụ mmadụ niile nọ n'ụwa gwa Holy Spirit si abịa take over ọtọ gị. Akwa masị onye riri. I have to say na church. Akụziri unu ya na chọọchị. Si Holy Spirit bịa take over. Si ọ gụwa gị ịkpọ Holy Spirit. Ga-ekpọ Holy Spirit take over. Oge ka m jụwa. Okay. Holy Spirit take over wụ ihe na-eti ma ọgụma gị. Ọ ya kpewe dị ekpere ọ ya. Holy Spirit, take over in the name of Jesus. Take over my body. Take over my flesh in the name of Jesus. Do not allow me to sin in the name of Jesus. Amen. Holy Spirit, take over. Take over the auto. Yawo, what the yana. Wapti hugi eba. Wapti hugi eba. And I'm online all these years, since last 2 years, in grab viral. Our Holy Spirit, where I said that I hear. My bingo, when I'm why I'm in Unama here. I wouldn't want him keta. I'm wearing kita. Uno keta. I hear again. Legend. Legend. A grand legend to take over. A grand legend to take over. Damn you. Okay, I won't get that wine. But I'm going to get Holy Spirit to take over. Holy Spirit to take over. What take over? When you're I am in waiting hotel. If you laugh here, I remove you. If you laugh here, I remove you. I'm not joking with you. Holy Spirit, KJ, where who? Oh, yeah, Kuzan. Which one? I know you could get that in. Oh, you could get. Ele brother not all Sunday school ka kushigya ko pastor kushigya. Oh, na seminar youth fellowship. Youth fellowship. I go again say how to come and get the Holy Spirit to take over. One boy here. The Holy Spirit to take over. Come when you go here. Ibu country. Then he better take you over.
And I want them when I'm going to take a on the you want on the church where Holy Spirit take over. Mba. The came and gaben at the church in your testimony, say like where him regularly where Holy Spirit take over, yeah, take over. We have a testimony. Mba. Element in a testimony, Holy Spirit take over. All the very shameful. Huh? All the shameful. I got me lead that. Element is shameful. While they preach, they are not church say, "Oh, come on, gonna get to me, Holy Spirit to take over." Maybe me overcome on one. He may overcome on one. Give and got I'm not the very shameful. Bring out your face here. Or the very which shameful. Everything in a jail baby. Tell them go get here. Jello type again. Eh. Block group again. All positive. Kebisha watch him. River State, Port Harcourt. What phone number? 090 60 69 6425 090. Lelo nyo wo se me akwa bia. That's it report number borole. Ete me satabe gembo. Mba. Oh, ya mo ko age like this. He put number, put ya 2 times. Sorry. Holy Spirit take over. Get that number 2 times. Sorry. Adamu Mabrian Obin and the Nehunga here. Some of them are what they have. Some of them Wundara, some of them Dishana Remma. Brian Obin and some of them Wundana Poromo Charaha, Charaha Otele. Call up Rogia no or Yabia meeting, Niggy meeting. When I name Nagina. And what Holy Spirit in a comment section here get take you over. Aqua him Jina Bagagiana. Where number 090 60 69 64 25